na ọ ya akpọ ụmụ ya ndị nwaanyị na-akụziri fe ka esi akwa akwa. Ya batara ọkwụsị. So papa ya wee mezie enye ọfịsha sha na ọ ga-akụziri ya ka esi akwa akwa, na ọnkụl ya sị na o mesie na ya ga-enyere ya aka wee bido. Ọsị m dịsa umeala ya batara ebe a na-akwa akwa, ọkwụsị ịkwa akwa na dịsa umeala aka ọtụnụrụ akwa n'iru ya for more than 4 months. Ya wesị na ihe abụrụ ihe a ga-eme, ndị ya chọrọ ime ihe ọnkụl ya gwara ya mee. Akwa ya tago na ya wee jekwurukwe another guy na ya dị wee yọbịa sị ya biko n'ogwe ife a chọrọ ka imeli ya. Ọkwelu. Ọsị m na ụmụ okorobịa na-achụgharị nne o, mana dị ụtọ na ha maala onye papa ya bụ ya na etu o si akụ ya ife. Onye ya si mba oji nwaanyị jebe elu onwe ya kee mgbe dịka ihe riri akwa ya tago. Ọsị m ọkwa na ya wee yọọ dị gaị wee sị ya biko na o nwere one guy na-akwa akwa n'iru ebe ahụ, na ọ bụrụ na ọ ga-ayọ yọọ dị gaị ka a jee mụba ọlụ na nke ya, kama mgbe a ji wee nweta ego ka a bunye mmanya melie agụ. Dị gaghị wee kwelụ ịmagolu na ndị mmadụ na-emeli ebele na o nwere ifenya ya ọfafa ama mmeli dị ụtọ etu esi emegbu ya. Onye ọbụla na-achọ one or two ọ ga-emeli ya ọkwa ya tago. Si m ọkwana ya. O wee jee gwacha dị gaị ya wee bata wee gwa papia wee sị ya na stepmother ada enwe efe na ya chọrọ ịmụ ihe anụnwa ka ọnkụl ya gotelie ịmago n'ụdị ha afọ. O wee kwelụ. Ya wee bido wee jebe ọlụ ebe afọ. Si m nne ihe a wee stepmother maka ihe dị so umeanụ na-eme ya pụọ ọlụ ya na ụmụaka esie nri fasisie nri fe erie faliche fe asachakọ ite zoo nke fọlụnụ agụ wee bata. Bifo ya ga-eji wee bata ọlụ elisigo na amanye ya wee bido si n'ike taba alụ. Ya wee bido si n'ike taba alụ, but still na ọ karịa mma o, ọ karịa mma ije ebe afọ jekwa agụụ dana ịnọ n'ụlọ. Ọ sị m na mgbe a na-agwa anyị ihe a na o nwere akwụkwọ pụta na-asị na a ga-enene. Papia wee jụbịa sị a kedu ife ọ chọrọ ịbụ n'ụwa. Ya wee sị ya na ya chọrọ ịbụ eticha. Ọ sị ya ikuzi nkụzi, onye kụziri nkụzi ka kwa gị mma dị ya na o nwere ife mee ka ọ bụ eticha ya jee ka o mee agrikọlchọ. Ya sị ya, ọ sị ya yes na sayensị ka ọ ga-eme. Ya kwelu ka udo wee chịa o. Wee gbaa fọm. Ya gọọmenti chọrọ inyere ndị mmadụ aka ka ị mara ife ị chọrọ ime ikwuo etinye gị ine n'akwụkwọ ịpas ya ka emebe. Ya wesoro ha wee jee nene sayensị wee nenesie ewesizie rizọtụ ndị niile mee sayensị. Ndị niile chọrọ ịkụzi nkụzi enyesifa free stuff mana olu tụrụ ya aka. Papia wee pụta wee kọwa ndị mmadụ sị ndị mmadụ na anya enyanwa ego ọ ga-eji soro ibe eje nene enye erie. Ya wesị ya na erire ọsị na ya dị ka ya ekwu ọgbọchie nye ọnụ ịka ya ekwu ọkụ gị ọla na ụdị ụlọ amara ya n'ụwa na ntị ya ya anya cheta ya ntị aka n'azụ nwe. Ọsị m ọkwana ya wee fọkọs oje na-amụ ịkwa akwa afọ. Si Chukwu meeli ya ebele na o nwere nwoke enya na ya na-agbọ na-akwụ enweta one girl, mana this girl na ntị adọrọ. Na mgbe a na-agwa anyị ihe a na ya mụrụ nwoke o, mana a na-eti ya ife everyday maka nwoke. So ya wee nweta this girl, the girl na anya dị ya n'elu ya bata befe mama this girl like anya too much. Ya na this girl wee yiba. Ọsị m na this girl wala anya rinne. Mgbe ụfọdụ ọsị adụje ebe enyi nwoke ịghọta, mana ife ọbụla ọ yọli anya a ga-eme maka gịnị na ọ dị girl na-enyezie nri. O bulu nni efifie bịa ọlụ ya na ya na-aba ekelie agbasa ọlụ nye sori ya na-abefelie nne ya lisie nne ya wee naba. Papa ịghọtago. So ihe ọbụla ọ yọrọ ya na ya na-eme maka na ọ na-akị akị afọzi sevio maka ada edobezili ya ndị n'ụlọ efe anya atasị arụ ya ebidozie na-esogheri the girl. Ọsị m ọkwana ya mana mama the girl bịa lọvụ si anya ya batara abịa ọ na-etu ya afa si ezigbo nwa anara eke ịkpa nwa anya lụ n'ala nwa azụlụ ọfụma nwa emelụ nke a. Ọ na-akwasị nwa ya sị anyị na-etiwesi onwe gị na-ebu ụmụ okolobịa onwe gị a na-adasasị gị na-eke ịdọkwụla ọtọ ka nka ị na-enekwa enyi gị nwaanyị anya ị na-enekwa enyi gị nwaanyị anya. Ọsị m na ya mụrụ na ihe a na-ewu this girl iwe o, na ọ na-ewu ya iwo and nwoke ọbụla achụnye anya asị ya mba. Ọsị m nne na ife aja agbalụ ụmụ nwoke ọsọ bụ na nọmba 1 na ya na-afụ nsị ya once in 3 months mgbe ụfọdụ once in 6 months. Ahụ ya tago and na-emegide wee sị na ya tụọrọ ime n'ụwa na papia na ya dụshọ na papia ga-egbu enyi na ada etinye ọnụ na-akụgide gị ife kụghe enye anya datin ya na avoid anything ọbụla ga-akpata nkụ ya ihe. For that na ya daa n'ife ụmụ nwoke na-ekwu.
So the guy na-asị ya na ya ga-akụziri ya n'ọma ndị ibe ya sị na-akụziri onye na-afọ nsị ya once in 6 months once in 3 months n'ịba nkụziri ya so na ya ji nnọọ eriri kee onwe ya pịrịpịrịpịrị dobe akwa ịghọtago ọsị ma ọkwana ya ihe a na-emekwa kwanye abatara dị suman a na-etu ya afa na-asị ya ị na-enekwa enyi gị nwaanyị anya ị na-enekwa enyi gị nwaanyị anya ya mụrụ na ihe a na-ewote skel iwu until one day ya na-aga fana abọsolo na-aga n'ụzọ one man palụ moto gatafe ya kwụsị kpọọ enyi ya nwaanyị na the guy bụ around that place enyi ya nwaanyị bi ya na ya na-abụ karị ihe nwa karịsịa na ya mara ifefe kalilo enyi ya nwaanyị abụ akwụ ya na-asị ka ihe ha kali na o kwerekwe ya ya mechakwala udo fanọsịa nke bọsị afọ na ogwekwe ihe ya mere one day si papia wee kụya hai wee kụya kụkatịa ife na onwe woman onye Kalaba wee bata wee jide papia wee sị papia na ya try go so much to avoid you n'ụdị ihe na-akụ nwa ọkwa ifu bido tata gaba na bọsọ ọbụla ị ga-akụ nwa ife na ya ga-abata ebe a were ọkpọ tipesie gị ọnụ ifesie nwoke ibe gị na ya chọrọ ịnụkwazi ka ị kụrụ this girl ife na ọbụrụzi nwatakịrị na-alụ ka ị na-eme ya n'isi everyday ka this man na-abalụ papia mba na omenili o a na-ekwu oyisisi akwa ife ya ga-akụ papia yọtago stepmọdụ apụta ịmago ndị mmadụ jibe ha ọ sị na ya na-agwa ndị ya adị na next time o tikwe this girl ife na ife ya ga-eme ya ma ndịsị mma ọ sị m papia nwe okpuru ụjọba nwoke arụ ọ sị m ntie ife wee beneta ọkwa ịghọtago so after 4 days that guy kwụsịchala enyi ya nwaanyị the guy wee sị na onwe ebe ọ ga-educhie ya wee kwalụnụ apụọ break ejebekwana ka fasi eje wee bata ọbụna the guy ya nọrọ kpakpakpa the guy bata ọ bụrụ nwoke afọ kwụsịrị ya n'ụzọ ya wee sị ya biko na ya anabagokwe bikos na bọsị ọbụla ya batalụ n'ụlọ o wee bụ na 7 mgbede akụgo na ife papia ga-akụ ya ọ chọrọ ịma na ọ na ya ma nọ n'ụzọ 7 akụọ